wamma egwu eruwela abụba o. Agabigole wamarama oruwelo. Ayabiyole wamma o eruwelo. Agabigole wamarama oruwelo. Ndị enyi m agabigole wamma egwu ebidoro gaba. Agabigole wamarama oruwelo. Agabigole nwanne mara mma o eruwelo. Agabigole wamarama oruwelo. Ibe mma olu m ekele o onye ọma. Ebube agụ olu m ekele o. Ele m agadi nwaanyị anya. Ya sị na bụrụ ha wee nka. Ele m agbọghọbịa anya. Ya sị na bụrụ ha ka mma. Ebube agụ olu m ekele onye ọma. Nne njem ọnụ olu m ekele onye ọma. Ebube agụ olu m ekele gị onye ọma. Ndị enyi m oruola mbọ bụ eji ama sekụrụ egwu anyị lewo. Agabigole wamarama oruwelo. Ọdọdọ na-asa njem oruola mbọ bụ eji ama sekụrụ egwu anyị lewo. Agabigole wamarama oruwelo. Ndị enyi m oruo mbọ bụ eji ama ndị na-eji abịa. Agabigole wamarama oruwelo. Ibe anyị omeji ahụ zọle ndị ọbụ eji ama sekụrụ egwu anyị lewo. Agabigole wamarama oruwelo. Chief Ben Etie, Honorable Commissioner for Chief Safety Affairs, nke Mbunaga State, ọchịagha ndị atọ, Akụnwata na Alaba, Delta 1 na Abia State, ọchịwọ omejiri Abia. Ndasị ole nwamma o eruola. Agabigole wamarama oruwelo. Ihe sigolo nwamma egwu gawa. Agabigole wamarama oruwelo. Ndị enyi m anya sigolo nwamma egwu agawala nụ. Agabigole wamarama oruwelo. Ibe m olu m ekele o onye ọma. Nne nne m olu m ekele o. Antonio Lokibe onye ọma njagamba managing director Azị na Bao. Ebube akụ olu m ekele gị onye ọma. Managing director Loda Petroleum. Ebube akụ olu m ekele gị onye ọma. Ande Sosle obewe ekele gị o. Ebube akụ olu m ekele gị onye ọma. Ndị enyi m oruola mbọ wee gama ndị bụ ego na-abịa. Agabigole wamarama oruwelo. Igbo kpọmata m oruola mbọ wee gama ndị bara ma anyị lewelo. Agabigole wamarama oruwelo. Ndị enyi m oruola mbọ wee gama ndị bara ego anyị lewelu. Agabigole wamarama oruwelo. Ike akọ nwanne m oruo mbọ wee gama ndị were ego anyị lewe. Agabigole wamarama oruwelo. Omenụkwa akụ olu m ekele Igbo kpọmata abụghị m onye na-adị. Omeakụ olu m ekele gị nwa m narọ ndị izu ọgụ. Onye ọma na-ekele gị o. Ebube akụ olu m ekele gị Managing Director Green Light Motors taa. Ebube akụ olu m ekele gị Chief Geoffrey si ibe aka mma. Ebube dike olu m ekele gị kedu maka lọlọ nwanyị ọma njem ọnụ. Mini plane international service obi ike olu m ekele gị akụ na-esosi ike olu m ekele gị onye ọma. Nwanyị dị mma olu m ekele gị onye ọma. Ndị enyi m ruo mbọbe gama ndị kwere ego n'obodo. Agabigole wamarama oruwelo. England ladies m ruo mbọbe gama ndị kwere ego anyị lewe nwe. Agabigole wamarama oruwelo. Uru aka ruola mbọbe gama ndị kwere ego n'obodo. Agabigole wamarama oruwelo. Ndị enyi m ruo mbọbe gama ndị kwere ego anyị lewe nwe. Agabigole wamarama oruwelo. Chief Henry Ikemuru Akpa, Ike eji aga mba nwa ọkwa ụmụ egwu. Managing Director Mangu Henry Industries Limited, President Ezeleke Community, Patron Ezeleke Igbo Cultural. Kelere mmadụ na-esiti Ikemuru Akpa n'ihiru eji ọkụgwọ nwanyị ya na lọlọ Glory Ihomuru Akpa Diamond Lady. Chief Sade Aikanu, Knight of St. Augustine, Ogo City nke Mbulumu. Igwe Chairman, nwanne dị nọmba Social Club of Nigeria. Chairman Director, A.I. Kanu, Sam, the Seafood Magnate. Ya gawa
Roger Thompson.